eze ekele m ịma na mgbe ụfọdụ ụmụ na lion na-aga uje n'ogbe ọdụọba mere nyụkasị aka abụkwa na ebe ahụ obi ya olugo 6 months m bịadoro maka ebezi Lagos Abuja ka mbizi so nwa sị ka kpọnata ka mụrụ unu nọrọ ya taa mana apụtasị na ama Igbo ezue mana anaghị na tebụl nwere ihe gosi na ama Igbo ezue ngwa sị ka m bute ọkwa nzu ife ahụ nzu eze Enugu bụ n'igbo ụmụoli wee gụọ arọ dịsie so mgbe ọ gbagotere nzu onwe bụsị abịa bụ edowe ọjị dị ya ọjị dị nọ fụọ market peace e nwere n'ala Igbo na ebe a ọkpụrụfụ ya then nzu dị then ịma na ọjị na-eji iji ifere masị ka mkpụ ahịa akwa 100,000 so emesịa mana ọgwụme ma ihe ọka bụ ọnọ nọ ya maka ibia ga ebe ọ nọ maka ibia ya ka ịsọpọtụ ya ka itinyekwu ego n'ebe a anyị bụ ndị Enugu ma anya na-eme ihe ụmụazụ maka ibia sọpọtụ ya ọsị n'oge ọzọ mgbe ezi udo ihe anyị mekwasịta amasịrị jikwenụ nwayọọ o yi tie ekwere anyị ka ọ kwawa landlord jikwenụ nwayọọ landlord welcome biko ọka Igbo so ezi udo ọzọ mgbe ihe anyị mere o dịkwa anyị mma because anyị bụ ndị Igbo anyị ama Lagos anyị nọ yes but maka ebe ọ bụla anyị ga na-egosi na ndị Igbo so ihe anyị na-eme mma anyị fụọ ji wetara anyị ma nzu si n'ogbu ọfọm daalụ sọ so ma support could give 100,000 ụmụ oyi nwoke oke bakasị baịbụl kasị mụ na ya bakọrọ ime ọhịa together oke ebe anyị atinye ya ma ata ya ya tinye ya Ezudo, you may want to my man. He said, "Tiana, I'm high job." And the leg, oh, Paulo, we hold up. You know that they have a match for selling your 100,000. Asọrọ ịmụ na ọkwa aka m ama m na na-akwụ ozu prọf mana ihe ahụ ozu federal gọọmenti ga sọpọtụ ọya ọman ịma amamitas eriri ego son of man ọ dịkwa mma ka na ọnwụ ka eji afọ ọkụ ihe m na-emekwa n'ihe ahụ ọya emechazi the leaders bụ the leadership will decide what to do with ego onye wetere ya mgbe asọrọ sọpọtụ ọya House, great. I know I will do a minute. I know one day echichi. I'm not going to turn at my his race. Where's the number by the mountain of Tuta? No way, not all one of them water and then some of the one. But I need them on that, but never in what's his woman. You know, so no better than that comment. So, Nico, it is Satan here with them. I get 50,000 naira. No, Johnny, Tony, I come on, Johnny. Oh, when you walk, I believe I'll go to the media. Only thing I see, you know, who goes down around. Oke ọgọ ndị Enugu nwere mgbanụ akwa si m obi ọ nnukwu okwu ya maka onye onye ahụ yes house and I love tradition. All the people we are one of so I don't mind paying biko ọ ka m hapụ disrupt flow ihe a na-eme m ga-akpọ ekwuzi mmadụ abụọ ka m kpọta anụ zuru n'ụsa ezigbo ọyị nwoke babido nwa Jizọs
mmegbu mọch ezulu onye nke anyị so eweta eti biko enwekwa onye a na-eneni mana ka m jọzie eriri ego son entrepreneur of the year akwa ihe ọgwụ biko edebere tinyere ya ụgwọ Igbo mma mmanụ Igbo mgbanụ kpatanụ kpazuonụ asị agaghị ahapụ omenala n'ụlọ omenelu onye nna ya jiri ochi na-eji ụkwụ ọbụla gbawa ụzọ asị mmanụ nshi a na-agba na-akpa ala ihu mana o ji mmanụ ya ejiri ahụ zọwo ahụrụ anụmọji iwe ezigbo onye omenala because imechakwa bịa wetakwa ime azọ isi nnọkọ anyị nke m wuo a na-etinyekwa ihe mana ama nabatakwa ọjị ọ nwepụta anyị na-eche eme n'Igbo ebe anyị si asọ onye gwula ama ya wabila agbara ya so ama kpọlite nwanne m nwoke ma senior brother mụọ Obiọha Simon bụrụ ihe n'ohi izu ọgụgụ ime eme ị ga-abịa n'okwu ọjị ị gaghị anọ ma awawa ọjị asọ ọwụ na n'ozu ka a na-ahazi olu ahazikwa onye bụ mbụ olu ekwe gọziere ya ịgọchichakwa ya ga-ewebata ya ga-enyekwa mma amata ị ga-anọ ọdụ ụwa ọjị ekwe ya mikrofon Carry that thing. House.